I love you. I love you. This has been the new trend. We met on the internet. I love him and he loves me too. This is all that actually matters. This is what matters more. Nothing else counts. Iju-ese. Have you asked Christian? My name is Tetachko Maram and you're watching Okunuka on AnaedoTV. Ijuese is an Igbo cultural practice where the intending partners or intending spouse run background checks about the family they are getting involved with. Why is it important? People ask Christians to know, this family I'm getting involved with or I'm getting involved in, are they threats of madness? Are they troublesome? Do they like to fight in the marketplace? Are they always going out of their marriages and coming back home? Like, did any of their family member commit suicide? Is it a thing the family is known for? Are they thieves? Like, are they always involved in thievery? I call it thievery because it has become a constant practice. These are what people actually look out for. Now, why should people even ask questions? Understanding the family you're getting involved with helps you know what do these people actually value. What are the things that they have in mind? They don't be like this. They don't practice such things. You understand this is how the family is. If you see such threat in a child, people begin to ask, oh, where is this coming from? Where is this child picking up this attitude from? But if you don't ask questions, you might not even be able to understand. And that is why you hear people be like, oh, I never knew he was married. Or I never knew she has married 3 times and she's back. Why? Iju-ese, you do not ask questions. Let's hear what other people have to say about this. Afọ m bụ Nnaji Matthew, esi m n'Enugu steeti. Enugu steeti na-esi ụzọ local gọọmenti for Enugu steeti isi ụzọ Ikem. Ihe gbasara maka iji asa nwaanyị a na-anụ anụ ma ọ na ị na-eje elu nwaanyị wuo ọdịnala far back obido otene ka o bidoro ana mụnwa na nwoke m megoro nke m wee kaa nka na emere m ya ma onwe ọfụma. Ndị be anyị ma maka m bifo ha eje lụọ bata nwaanyị na ebe m ma nwaanyị nwa m nwaanyị jee ịnụ di onye ahụ ya jee jụọ ese mara ka ndị ahụ si eme. Iji ese ha na-amaka mma bikọs o nwere ebe ị ya eje ọ bụrụ na ọwa ebe ndị amaghị ebibe di ije nụta nke ahụ ma na nwaanyị ahụ ya iji enụta ebe a na ọha lasịrị gị ma ọ na ijere be ndị na-ezu ohi asị Ijuese jee ebe a sị na agbụrụ ha niile na-ezu ohi ịma na ijego na agbụrụ ndị ohi so ịgbawara ma ọ na ijere ebe ati ndị akwa n'otu otekwa ka o nwere mgbe akwagburu ofu abag na ndị a na ndị obodo ọzọ ahụ alụkọrịta nwaanyị ịma na ịda ihe niile ị na-eme a na-ajụ ese bifo ije lụọ nwaanyị ana ịlụọ nwaanyị ahụ idushọ na ịlụtara ezigbote nwaanyị na-ebetu ndị be anyị Ikem isi ụzọ local gọọmenti ji wee na-eme emerebe nke ha. Aha m bụ Ọnya Desmond, abụ m onye Udi n'Enugu steeti. Ihe gbasara ịjụ ese nwaanyị bụ ihe kwesịrị ekwesị. A ga na-ajụ ese bifo nwoke apụọ njem ije nụ nwaanyị. Ọ ya ama famili ọ na-abanye. Ọ nwere ọtụtụ ife a na-eji maka eji ajụ ese ịnụ nwaanyị. Mana duto ụfọdụ na-asị na civilization, ụfọdụ ụmụ okorobịa jepụrụ ejepụ aha ajụzi ese ndị biche na taụn ya bifo a na-abịa ịgwada adị ya amana na ya na nke nwaanyị emekọne na nwaanyị eburu n'afọ ime ihe dịka 1 month, so mezie ya na aha ajụkarị ese ana enwere ike ọ bụrụ duto ụzọ ote aka ọ bụrụ nwaanyị ọ bụghị nwaanyị bi ọdụ nso ọ bụ ndị be ha aya agba moto wee jebe ha, so mekwuzie na aha ajụzi ese mana ọ bụ na ọ nearby town dịka ụmụ neighboring towns ndị dị nso gasị aya ejeju ese mana duto civilization ụmụ okorobịa nọcha na township dị iche iche o nwere ike ụfọdụ ebiri Lagos ụfọdụ ebiri Abuja ọ sị na o nwere onye Imo ya chọrọ ka ya nụọ bifo ọ na-eme ịma na ya na ejekọ na ya na ebie nari na Abuja ike na so owobi ihe dị na ya ịjụ ese ma mma. Ijuese practice did not even start now, as I mentioned earlier. It has been a practice of old.
And this has actually helped those from those times because it also builds cultural value. Before now, people actually restrict their children to marry from a particular community. Why? These are places they feel they can easily get information about who their child is getting involved with, or who their child is, the family the child is actually going into, and the kind of bloodline that is coming into their family. People actually ask this, people ask questions, people want to know why. In case of challenges, they want to know where to refer these things to. They want to know how these things is being handled. You hear cases of someone who is in the US getting involved with another person in another part of the world without asking questions. Before you know, they have children. And by the time they come out, or before they could ask, they've gone far and they couldn't even help the situation anymore. This is why we call it a wrap on Okunoka today. Please, I would like to hear what's your view on this. Share your comments or share with us on the comment section. Have you seen problems like this before? Like, do you think it's a practice that should be continued, or do you think it is out of vogue and it doesn't count? Until we meet again, my name is Chetachko Omaram. Once again, you're watching AnaedoTV. Follow us on all social media platforms. Don't forget to subscribe and turn on your notification bell.